parents ka nchi igwe okwu ịmụọ nwa chọọ ka nwa gị baa uru mind andara afọ ịba ya abazi afọ ya ịba ya afọ ya otu ọ bụrụ mmadụ ya na former president anyị Goodluck Jonathan ife afọ aba ya Goodluck a na-esie onye na-akụzi nkụzi agba isi abụrụ deputy governor from deputy governor zuzuo mgbe ahụ ọ bụrụ gọvanọ ọ nọrọ ebe ọ na-akpọ ya isi abịa bụrụ vice president ọwọ vice president nwụọ ọwọ president ọchịcha bitoro onwe ya n'ọṅụ n'ọrụ na-eri ego ya na nwunye afọ mpịa na mma ya baa ya a na-esi Goodluck ọ bụrụ ịmụ nwa baa ya nkịrị nka afa ịmụ nwa nwoke chi ịgba nwoke afa baa ya afa ma mma ichebi afọ Igbo baa ya ife dịka Chukwu nọ nso Chidebere Ekenechukwu ịghọtago ụmụafọ a na-atọ ụtọ echebi afọ English baa ya Henry Valentine Christopher agbobiri Chris Harry ịghọtago afọ a na-atọ ụtọ ọ bụla ịmụọ nwa cha ịbịa afa ịba ya Tobias Matthias onye ọbụla afọ ya kwụsịrị na Yas Silas Tobias Matthias Ignatius arapụta onwe ha da-abawuru jebe ke nkwa ya rịfa na gbadoro pịọ meke nkwa ya afọ kwụsịrị na Yas ụmụ nwaanyị ọbụla afọ kwụsịrị na Tina Martina Valentina Augustina nke a Tina onwere ife sọsị ha na-arụdebe bụ sọsọ mekọp nwere ha na-arụ nwere isi ichebi afọ baa ya afa ichebi afọ Igbo baa ya ada nwaanyị ọbụla na-akpọ ada na-aba uru in the future ada eze ada nna ada nke ọ na-atọ ụtọ ifụrụ nwa my chairman ajụ na-ebu ọra Chief and Mrs. Austin Arnold mmadụ mere ifụrụ afọ nwa ya ịma afọ nwa ya Precious mụ na Chimso mmadụ mere just watch ọmarịcha afọ na-abụ Precious mụ na Chimso ị na-efe na nwaanyị abụ ife dịka minista echi or commissioner or lawyer ọbụla kọmmanụ bịa baa m Lazarus emechara sị na ụmụazị be m na-agbacha ifurugo Lazarus na-agbacha ya na